ọ ga-adịrị gị mma. Ọwụ ọfọ oge so ya. Biko achọrọ ịma ndị Igbo achọrọ ịma ihe wụ nkwụ ụkọtụ na ihe kpatara na-eji eme Igbo wụ Igbo. Nkwụ ụkọtụ wụ omenala ndị gboo. Omenala na-egosi na so mmadụ anaghị anwụ anwụchi anya. Omenala gosi na ụdị mkpa lara na mmụọ na enwere nwa nwoke dotere. Mgbe ahụ nkwọ na nkwerekpo onye ọbụla na-ama ọzọ aga ahịa nkwọ maka a na-ere okoko mgbe ahụ n'ụzọ ụkọtụ. Otu ahịa nshi azụ. Anụ nwata na-etorube ha ga-akachila obi mụọ ụzọ gawa nkwọ a na-azụ ihe ka oge elekere 5 nke ụkọtụ. Ya mere a na-egosi onye mụtara nwa ga-agali ahịa nkwụ ahụ n'ụkọtụ ahụ gosiri na enwere dimkpa ga-anọchite ama ya mgbe a lara. Ya mere nwa nwoke ọbụla nna ya na-ala ka ewu na ya nwụọna eruo oge ahụ tutu anyị rie nkwere rie ji a na-aga mụọ ụzọ gote oke ọkpa asara asa were bịa n'ụlọ gaa n'ihu chi nna ya were gbue su Chineke ya na-ekele nna kpọpụtara ya na-echekwe nna ya n'udo. Ha nwandịkwa nna ha nọ n'ala gbara chekwakwara ka ihe ọma na akụ na ụba na-abịa. Ọ wụrụ ihe a na-akpọ ekpere ncheta. Ọ ya wụ ihe nkwụ ụkọtụ. Nwoke ọbụla nna ya na-ala na-anwụọna ga-egburu nna ya oke ọkpa ahụ iji egosi na nna ya mụrụ ya wụ ihe jiri ndụ kpaa akụ gaa ugbo kọọ ugbo nọrọ ọnwa egbuo ha agụ gbuo ha ụmụ ihe dị ma ihe nkwere na-akpọ igbu nkwụ ụkọtụ. Ma e nwere otu ihe ga-arụtụrụ gị aka maka nkwụ ụkọtụ a na-egbu ya n'ihu chi. Ndị ụfọdụ na-adịghị ogirishi n'ihu chi ha andị masị dịka mmụta kwuru enwe omenala na-anọgide kpemkpem. Omenala wụ ihe na-atụgharị ihe ọma na-abịa omenala ọma na-eso ya. Mere ndị kwere họrọ mmadụ nyụọ anya nkwụ ụkọtụ a enwere ihe ọjọọ n'ime. Anyị chọpụtasị enweghị ihe ọjọọ nọ n'ime nkwụ ụkọtụ maka ọ wee ikpe ekpere ncheta. Ma ihe nọzi jọrọ njọ n'ime ewu otu esi eme maka a na-adị ka anya na wee fee chi ọjọọ mgbe a na-aga n'ihu osisi ma ọ n'ihu agwa isi na-egbu ọkụkọ ahụ. Igbu ọkụkọ taa wụhụ mmehie. Mmadụ ikpere nna ya ekpere lara ala ọwụhụ mmehie. Mmadụ icheta nna ya na nne memorial ọwụhụ mmehie. Ma ihe wu mmehie dị awụ elee chi na-enye otuto. Anyị wee sị anyị agaghị enye otuto chi eji aka atụ. Chi a ga-eme dowere ihe agaghị eriri enwere anya na-ahụ ụzọ. Na anyị ga-eburu otuto niile a na-eme na nkwụ ụkọtụ wee bige Chineke ka dị ndụ site na ọkpara ya wụ Jizọs Kraịst. Ọ ya mere nkwere ji zuo ezu gbanwee nazi akpọ ekpere nkwere. Ego na ụtọ anyị na-eshi eme ọwa anyị bịa gụọ mgbe m anyị a na-emekarị ya na mgbe agbara izu Igbo nke 18 maọbụ 17 a na-ama aga na nkwụ ahụ. Ọwụ mgbe nkwere na-eme ekpere nkwere ka ewu nkwụ ụkọtụ ikwu ya n'eziokwu mbumnobi ọwụ ihe ọjọọ. Anyị nabatara ikpe ekpere icheta ndị nna anyị ha lara ala. Mere otu ndị mbụ sizi eme wụrụ adịwọ ka a na-enye chi eji aka ma otuto. Anyị sị mba, anyị ga-ewere otuto ahụ nye Chineke ka nọ n'eluigwe. Onye a mere nna anyị ha pụta ụwa, onye a mere nna anyị ha lụọ nna anyị, onye a nyere nna anyị ha ngọzi ha ji mụta anyị, na anyị rịọ Jehova na na mkpụrụ obi ha n'udo. Ọwụ ihe ọjọọ. Ọ ihe m ji gwa nso nkwụ ụkọtụ ọwụ ihe ọjọọ anyị na-eme ma anyị napụrụ ije efe Chinechi ọdọ ụmụ mkpọmkpọ chi werezi otu onye Chineke. Ya mere anyị ji gụgharịa ahụ na-akpọ ya ekpere nkwere.